Okwu Igbo ezuru ezu, okwu Igbo ezuru ezu. Nke a zuru ezu, one ka ị maara asụ? Ee, one ka ị maara asụ? Ngwa, bịa nso ka nyere gị aka. Ofe akị na abịrịbọ. Bịa nso, bịago nso. Pọpọ, ịma ya na-akpọ pọpọ n'Igbo? Ị maghị? Pọpọ bụ ọkwụrụ ezi. Ya na-akpọ pọpọ n'Igbo bụ ọkwụrụ ezi. Pineapple, ịma ya na-akpọ pineapple n'Igbo? Ị maghị? Pineapple bụ nkwụ mba. Ịma ya na-akpọ groundnut n'Igbo? Ị maghị? Groundnut bụ ahụekere. Ịma ya na-akpọ clock n'Igbo? Ị maghị? Clock bụ elekere. Ịma ihe a na-akpọ window n'Igbo? Ee, window, ịma ihe a na-akpọ window n'Igbo? Ị maghị? Window bụ mgbupu. Mgbupu ka a na-akpọ ya n'Igbo. Ịma ihe a na-akpọ kitchen n'Igbo? Ị maghị? Kitchen bụ usekwu. Ee, usekwu. Mummy mma eri nri, mummy mma eri nri. A sị gị ngwa, jee kute nri na usekwu, ị chọọ asịwa anya. Usekwu ka a na-akpọ kitchen n'Igbo. Ịma ihe a na-akpọ rice n'Igbo? Ee, ama m na e nwere ike ịmara nke a, mana ka nwekwa nkwukwu ya maka ndị na-amaghị. Rice bụ osikapa. Ee, ịma ihe a na-akpọ pigeon n'Igbo? Ee, n'enu pigeon, n'enu pigeon. Ị maghị? Pigeon bụ nduru. Nduru ka a na-akpọ ya n'Igbo. Ịma ihe a na-akpọ tomato n'Igbo? Ị maghị? Tomato bụ otuboala. Otuboala, ọ ya na-akpọ ya n'Igbo. Ịma ihe a na-akpọ watermelon n'Igbo? Ị maghị? Watermelon bụ anyụ mmiri. Chetakwa na e nwere anyụ, mana watermelon bụ anyụ mmiri. Ịma ihe a na-akpọ beans n'Igbo? Ị maghị? Beans bụ agwa. Ịma ihe a na-akpọ toilet n'Igbo? Toilet bụ mposi. Ee, ịma ihe a na-akpọ sperm? Ee, ihe a nwoke na-eti n'ahụ nwaanyị o nwere dị ime wee mụta nwa ọhụrụ. Ee, ịma ihe a na-akpọ ya? Ihe a na-eme. Ee, ịma ihe a na-akpọ sperm ahụ? Adị ime. Adị ime ka a na-akpọ ya n'Igbo. Aka m bụkwa Mr. Kres. Biko, onwe nke m kwuru na-ekwuteghị, gbaa mbọ gbaziere m na ngalaba okwu, ma bụkwa mbọ metụrụ m aka n'akara ịfụnanya, ma sonyekwazikwa m. Ọ bụ na ịdị esonyebu m, ọ bụkwa niile na-esonyebu m, daalụ. Ahụrụ m gị n'anya nke ukwuu. Atakwana afụfụ, ọ ya abalị.